o mebiona m video concerning obodo Asian country na-agwa ndị be anyị nọ n'Asia ọ bụrụkwa na ịbata n'Asia nọ na street ka ị nọ ịkpata ego n'obodo afọ wa na m na-ekwu ya adị m ekwu ya because na m na-asọpọt ife ị na-eme mana m na-ekwu ya because na mmadụ na the chances a ga-eji wee jide gị n'obodo afọ dị and ọ dị very very high whether na ị na-azụ ngwongwo whether na ị na-eme ihe kọmaimari whether na ị na-eme ihe akara whether na ị na-eme ife hacking. Do you understand? Ana m agwa unu ebe a steady na kedu ife mere to ụmụnna anyị ya ịbatalụ n'obodo enwere ọrụ for anyị nwa bụ isi ndị ojii olesi na ị na-akụzi nkụzi most Asian country enwere ọrụ ị nakwala akụzi nkụzi ị na-akụzi English the ya survive. Do you understand what I'm saying? Mana ụmụ ihe factory work wa dị developer anyị nwa. Do you get my point? Now iwebata obodo dịka obodo Thailand ma ịbata Vietnam bata China bata Cambodia bata Malaysia bata Indonesia na-ebata obodo afọ ọrụ adịrọ adava football ị na-ama na-eji onwe gị mana ịnụ hit kwala ego kpam na-ebido ime noise. Ife a bụ problem ndị be anyị nwe yaba gold lentibe ma moto gbaba big motorbike gbaba ma crop ịpụta na crop fafa na